ndebe anyị daalụkwanụ. Ọkwanụ ndị oche kitchen discussion na-ewetara na akụkọ nke taa. Ihe anyị na-akọ taa wụ maka okpu ọkụ. On our today's traditional Thursday series, we'll be talking about red cap. In Igbo, we call it okpu ọkụ. A red cap chief is known to be a man of integrity, honesty, truth, and a peace lover. Before you attend this, you should be a person of a good character and someone whom the community or your kindred could look up to. There is no age to attending this level because of circumstances in some families, a child can be given a red cap from a tender age. And that is when we would say, no chirozo na nwata. Another reason why a child could wear this red cap at an early stage is if the father passes on and the father belongs to that caliber of the red cap chiefs, that titlehood passes down to the son to hold on the title for the family, provided that that child is not of a questionable character. Integrity is very important when it comes to the red cap. As you can see, I have a feather on my red cap. Apologies to Ndinze, to the red cap chiefs. This is a false feather, so I don't get fined for what I did not do. Moving on, just like we have the ministers who support the federal government and the commissioners for the state government, it's the same way that we have the red cap chiefs made up of elders in every community to help the ruling body of the community. They stand out and speak for their community. Every umunna, every kindred would have their own group of men who belong to that level. Nde chirozo, who are ndiche, who wear this red cap. In all and all, you can see that's their uniform. It does not go without a feather, and it wouldn't go without a bead, aka. These three things make up the uniform for a titled chief in the Igbo land. No doubt, different parts of Igbo land have different ways of doing it and have different things they do, but the most popular and the generally known titled outfit or dressing is a red cap. Ideally, a red cap chief should not do something terrible, should not kill, should not spill blood, should not steal, should not cause trouble, or should not be known as a devious person. If he is found to have behaved in one of these ways or many more, that red cap chief is being disowned by his kindred. They will tell him that he no longer belongs to that community because that does not depict a red cap chief. Red cap chiefs are titled men who should be respected in every community and would respect themselves and carry on to protect, bring peace, and help make their community a better place. And that is why we respect our red cap chiefs. It is a taboo for anyone to take off the cap of the red cap of a titled man said, "Alo," it is a taboo. So that is a no-no. Do not do it. Ndị Igbo ọma na-ege ntị, ihe m na-aka aka awụrụ okpu ọkụ nke ndị bekee na-akpọ red cap.
onye a na-ekpughe okpu a n'obodo wụ onye ya ma na o nwere ezi agwa, onye na-ekwu n'eziokwu, onye na-anaghị egbufu ọbara igbu mmadụ, onye na-anaghị agwọ nsị, onye na-awụghị onye aghụghọ, onye na-agaghị ebute ọgbaghara n'obodo. Akwa ka mkpụrụ tụkwa nkwụ. Onye kpu okpu ọkụ kwesịrị ịwụ onye ọpụta ekele ya mara na o so n'ihe udo na-ekwu. Okpu ọkụ a ele anya ịhụ na ọwụ ụmụaka ndị okenye na-aka ekpu ya, kama na enwere mgbe a na-ekpunye nwatakịrị. Ọ bụrụ nwatakịrị nna ya nwụrụ, nna echiri ọzọ, ewere okpu ọkụ ahụ ekpufee ya nwa, echiwe ya ọzọ na ụmụazị. Ụmụkwa ndị nna ha na-adị ndụ ma chie nwa ha ọzọ na ụmụazị, chiekwa ụmụ ha. Nwatakịrị echiri ọzọ akọwatara ya ihe onye chiri ọzọ, onye kpu okpu ọkụ, ihe o kwesịrị ị na-eme, na-ebi ezi ndụ. Ọ ga-ebido mgbe ahụ ọ dị na ụmụazị, kpawa ezi agwa, kwanyere onwe ya ugwu, mara na o nwere iwu dị na ikpu okpu ọkụ a. Ekpukwanụ ya nke eji eme ngala, ekpu ya n'ihi na o nwere ihe o gosipụtara. A na-etuwe ya ugo, ugo nke akwanụ ugo nke eji akwụkwọ mee, ka hapụ ịkpasu ihe na-achị ụwa, achị ala anyị iwe, n'ihi na echibeghị m ọzọ. Nwaanyị anaghị echi ọzọ. Onye chiri ọzọ anaghị ekpupu ya okpu ọzọ ya n'isi, anaghị ịdụọ ya aka n'ihu ma ọ wee tụọ ya aka n'ihu, ya wụghị awụ ikpupu ya okpu ọkụ ya n'isi, ọwa arụ. Ma nwoke ma nwaanyị onweghị onye dị mma ime. Ndị ekpikwara n'okpu ọzọ a na-ayị unu ka unu kwuru n'eziokwu, kwuru n'idozi obodo, kwuru n'ihu na ọganihu obodo unu, ka ihe eji maka ekpughe unu ya bụrụ ihe ga-eji na-akwanyere unu ugwu dị ya. Eji m aka onye na-aghọtaghị ihe nọ n'okpu ọkụ a na-ekpu red cap a, na o nwere ihe unu ghọtara taa, na ọ wụghị ihe eji eme ngala. Ndị mmadụ na-aganaghị azụ nke dị ha mkpa, kama na onye kpu okpu ọkụ a etunyere ugo, mara na echiri ya ọzọ, wee gbara aka nọọ etuwe ha ugo, ekwetunye ugo na okpu ọkụ a, agbanye gị aka. Mgbe a gbanye gị aka, ọ bụ na izuola ezuo. Ọkwa ndị echiri ọzọ, ọkwa ha na-enwe ike were nzu, wee gọọ ọfọ, kpee ekpere. Nzu a ọkwa nzu a na-apụta n'ala, onweghị ihe dị ya, ọkwa ihe Chukwu kere eke. Ha nwa na-eji ya tụọ n'ala were kpee ekpere, maka na echiela ha ọzọ. Na mgbe echiri ha ọzọ ka a kụziri ha otu esi eji gosi ha ihe nzu na-ezipụta. Anyị ga-akọ akụkọ nzu a n'oge na-adịghị anya. I'm glad you've learned a thing or two from my explanation today. A red cap chief is a person of integrity, truth, honesty, and a peacemaker. We plead with them. You have been bestowed that honor. Keep up the good work. Help make your community a better one. Help bring peace and progress in your community. Do not disappoint us. We greet you all. Ndị chiri ọzọ, ndị nze na ọzọ, ndị ichie, ana m ekele unu. Si unu jisie ike jide nke unu ji. Na ugo etuwanyere unu ekwekwara ka ọ danahụ unu. Ọ ga-adịrị onye ihu mma, dịrị onye azụ mma. Ka ọ dịkwa n'izu ụka ọzọ, mgbe anyị ga-akpakwa nkata ihe ọzọ dịkwa anyị mkpa. Daalụnụ. Jisie n'ike na-akwado ndị Oche Kitchen Discussions. Subscribe to our channels on YouTube, Facebook, and Instagram. Follow us so you know when we bring out our videos. We love you. We love your support. Thank you very much. And keep being part of the Oche Kitchen Discussion family.